Ọ nụrụ kaara ibe ya. One of the greatest mistake nwoke ga-eme na ndụ ya bụ nwoke amarọ ntọnala ezinụlọ ya, nwoke amarọ ka ezinụlọ ya si wee bido, ka nnukwu nna nna ha si wee mụta nna ya nwa. Onye ọbụla anaghị ajụ ajụjụ na-efi ụzọ. Ihe m ji ekwu ihe bụ, unu n'anya na ọtụtụ ngwuru dị iche iche, unu ga-afụ na ọtụtụ ụmụ nwoke na-agba mbọ, ọ dị ka ọgbawa ma chi ekwene. Ọ bụrụ ihe dị na ngwuru, ọ bụrụ ihe nna maọbụ nna nna dobere na ngwuru, ka eji esi wee gbawa onye ukwu warụ. Nke mbụ bụ na gịwa bụ nwata, onwe ihe gbagwojuru gị anya, jekwue nna gị. Ọ bụgo na nna gị ama nkọwarụ ya bụ ihe, jekwue agbata obi, jekwue onye tọcharụ n'obodo unu, ọ ya akọtu dị anya. Nke ịbụọ bụ na mata amata na nna ya akọwarụ nwa ya ihe niile na-ewepụ na-etinyụlọ. Always listen to your father. Nke ịtọ bụ na o nwere ọtụtụ ngwuru ma taburugbuo o nwero ka ime gịnị ije weta webata ajọ ihe webata na ngwuru ka ọ gaziere gị. Mana unu n'anya ịfụ na ndị be anyị ahapụgo ike nyụrụ ahụrụ ji ekewa isi mkpọ. Kedu ka e ga-esi wee mee ihe ka ọ dị mma? Gịwa bụ nwoke, ị nọ obodo oyibo, ị nọ na be anyị, gbaa mbọ kpochie ngwuru gị. Ọ bụrụ ihe e ji achụ n'àjà, sị chụọ n'àjà ka udo wee dị, maka na onye ọ gaziere n'elu ụwa ọ kwụrụ nya nwe mba. Matanụ na anaghị akwụ ofu ebe ekiri mmọnwụ. Ọ bụrụ na imego n'ụka ọ gaziri gị, chọọ ya n'usoro ọdịnala. Ike dị na-awaja na-awaja, ekere ọrụ eke. O nwere ndị bụ n'ọdịnala ka eji esi wee mee gịnị, mete ihe dị na ngwuru ha, maka na anaghị ahapụ isi aka agba ụrịọ. Unu a na-echekwa kedu ihe ọ na-abụ nwoke gbagido mbọ day in year, ọ naghị eme gịnị, enye account mbọ ọ na-agbata. Ije n'ebe dị iche iche ikwu okwu, asị gị nọ n'ezinụlọ gị, nwanne nchọgodi ya n'ezinụlọ. O nwere ngwuru anaghị anabata ka aka ịha ọgwụ na-arụ. O nwere ngwuru anaghị agwọ ọgwụ maka ndị oke ọchịchọ. Mata amata na nganga buru ụzọ ọdịda bụ ihe ga-ekpere azụ. I were nganga ṅụọ iyi na arụnsị, ma arụnsị ewere nganga tigbuo onye ha. Nya bụ nọmba nsị ka m pịa gị. Ọ nụrụ kaara ibe ya. Ndewo. Aka mbụ nwanne gị bụ Maazị UC. Sonyekwa ihe na-eme na my YouTube page ma tụsara m ozi a. Cheta na ọ baara agụba, ọ ga-abakwara isi. Ga-emesịanụ.